Amena water. Alụmdi na nwunye mara mma mana ịba na the wrong one nwune ị ga-ebe anya ma anya m na-aghọta ya bụ ihe ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma menwe abụghị ụsa ọ na-abụkwa n'ọkwa ruo oge ya o were aka ya dara onwe ya ya bụrụ na ị ga-echeta anyị gwara gị ya agba na ọkụrụ ala elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ihe omume anyị bụ ije di na nwunye ije ọmatụ mma ọjọtụ njọ anyị awụchala dịka anyị si wee kwee gị na nkwa mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma Igbo ndị ọma mgbede ọma na olu otu unu mere eji maka nọ n'ọfụma si ya gazichara ụnụ ndewo o wee bụrụ ya ewe m na-akọwara gị n'ụtụtụ ka dee Mike si wee kpaa mbọ n'igwe ọgwụ ọ na-etinyere gị seat this afternoon mgbe ọ kọrọ ihe dịka 30 minutes after 2:30 ma akpọ ya n'ekwentị ka njukene ya sị paasị ọgwụ ọ gara ịzụta na Ọnịcha ka ewe dee Mike asị m na ọ lọtawala ya so oke ị ga-efisi m siiti ọgwụ na pedal ọgwụ this evening ya sị nke ole na ama na isi Ọnịcha gbadatawa Owerri ọ dị fa si nsogbu adịghị take your time ma ị na-emehụ ya this evening mee ya n'ụtụtụ echi Clara enwewala ndidi bụ na o nwewala ndidi ọ ga-enwekwana ya ruo na njedebe ị ga-enwe ya ruo na njedebe ama mme na-aghọta mana ilekwana anya na the whole story ị ga-amatakwa na which whole story gị na onye mege ihe whole story uche hapụkwa maka na mgbede a sị na m gị ihe igwe ahụ gbasara igwe na gị hapụ m na adịgo m tired I'm fed up na gị nye m dị 11,000 mana ka njukene gị ihe a niile na-eme ọfọtụ m yes kedu ka o si wụrụ my fault n'ụdị ole maka na ana m ahụta ji sign from you ị na-achọ iburu the whole blame otu a bukwasa m n'isi kedu ka o si bụrụ my fault gị na-achịkwa ịghụ ọnụ gị chefuo na omemara ma chi ekpe ya onye ụta ekwesịghị ịta ya ị na-considerkwa my effort my energy my sweat my strength you know na this whole project a na-ekwu maka ya igwe wu project ehi ọkụkọ nwa ogbenye wee ehi ya gị na-akọ ihe ị na-akọ igwe wu project nye m ọ project ka ọ wụnye m agwa acharala m ọkụ kemgbe ibidoro na-akpanye m ọkụ n'ahụ zụtara gị igwe gị na-akọ ihe ị na-akọ na ihe chọrọ ime m the more you look the less you see ahụna m ya you don't clear for my eyes also na ịchọghị inwe ndidi na ịwụ nwaanyị na-anaghị enwe ndidi ọdụwe mgbe ọbụla ọ dịchago ọkụ fighting for you protecting you kwụsị ịlụọra m ọgụ kwụsị protect m ihe niile m mere gị na-akọ ihe ị na-akọ ọ dị egwu akwa ịhụrụ ọnụ ị mepere kwuo na ọfọt m is your fault ma igwe o ma isi ego o ị nwere ike onwe nke ị ga-ahụ anya ebe ị ga-anọ dị ungrateful ka ọ dị Igbo bụrụ nze ma m ọzọ ị gwụrụ na mgbede a sọ naanị m ga-agbakọta aka mụ na gị enwekwa aka ọbụla na-agbakọta onwekwa mamịrị ya na-anyụkọta ọnụ nyụọ nke gị iche ka nyụọ nke m ọ dị egwu sọ naanị ihe ọma ị ga-emere anyị na mgbede a gụchala ile redio gị ahụ gbalie ya elu ma hara anyị nke fọrọ maka na mgbede a uche baba na nwaanyị nọ ya n'akụkụ anyị awụchala ịbịa mee ya ka o yi ife nye ndị na-ajụ sọ ọ bụ onye ọ bụ Uchenna Clever ọnụ ọha nwa gara mmanya zozere nke ọma papa ebube otu a ka anyị ga-esi eme ya ịmanụ ka o si adị n'ihe omume anyị bụ ije di na nwunye o nwere otu akụkọ ọwụ otu onye ọwụ detere anyị ihe ọ nọ na-agabiga o wee sị ndị eko anyị asị ya sị anyị leba kene okwu anya ka ọ mara kene nke ọ ga-eso maka na ọ nọ na mgbagwoju anya ọ maghị ma ọ bụ ya gawa ihu ma ọ bụ ya gawa gịnị azụ tọọ ntị n'ala ka ị nwee ike nụrụ akụkọ a gezie ntị ọfụma
mara na ịkpọbata gị mara ka ị ga-esi atakụlụ this question maka na nwoke a na-ege ntị ọfụma Okay. ọ chọrọ ndụmọdụ gị na mgbede a Okay. nwoke a na-agwa gị obi n'Enugu Okay. jee lụọ ọyị ya nwaanyị ofu mkpụrụ nwa bụkwa na onye bi n'Owerri ya na nne na nna ya bi n'Owerri nwatakịrị nwaanyị ọ lụrụ na nne na nna ya bi gịnị n'Owerri ozugbo ọ lụchara nwatakịrị nwaanyị a ya ekpebizie isi n'Enugu ebe ahụ ọ nọkwanụ na-arụ ọrụ eme ya transfa ndị ọfịs ya eme ya transfa pịam si ya bịawazie Owerri dịka ọ lụrụ na nwaanyị ka ị na nwunye ya n'ofu steeti ya si oke ebe ọwụkwanụ na Owerri wukwa ọwa ebe a ka nwunye m ha bi mgba ka m gawakwa ya agaruzie Owerri ọ bataziela Owerri anyị a ya gbanụ nwunye ya sị ngwa anyị ga-achọ ụlọ rent ya biri nwaanyị ya asị ya ha mana anyị nwere ụlọ buru ibu na be anyị ga-esi ka rentịwa ha ụlọ nwere amamihe dị na ya awụ m only child so naanị nwa nne na nna m mere gịnị mụrụ ọ ga-amagbu onwe ya gaa na nke m nne na nna m gabiri igo fine ọ ga-amagbu onwe ya karịa bịabakwụwa ụgwọ ụlọ ebe ụlọ gbọrọ kasa ọgọ ya nwoke na ọgọ ya nwaanyị asị ya nwa m nwoke isi gịnị ị ga-ere ntụ ụlọ n'Owerri a ebe anyị nwere ụlọ no come and live with us bịa biri na nke anyị ịwa ọgọ anyị bịa biri na gịnị na nke anyị ọ dị ego nwoke jụwa gịnị isi ndị ọgọ ya asị mba biri ka anyị na gị biri cheta na nwa anyị nwaanyị lụọ otu mkpụrụ nwa anyị nwere ka anyị unu dị anyị gịnị close nwoke a sị no leave me alone ka mụ na nwaanyị m jee chọrọ ụlọ jee mee gịnị jee biri kedu ka m ga-esi lụọ nwaanyị unu sị mụ na nwaanyị m bịa biri ha n'ụlọ ụnụ mkpudawa n'abalị ugbu na-agbapụtawa kedu ihe a ga-akpọ nke a n'isi moten ugbu na-eme intervene onwezi ihe dị ka iplay love na ụmụ oruru ihe ndị a na-eme dị na marriage ihe a ga-abụcha ihe nwoke a tụlechara sị no hapụnụ nwa ụnụ ka mụ na ya rentị ụlọ mee gịnị biri dịka di na nwunye ndị ọgọ ya sị mba anyị nwere ụlọ kedu ụdịrị ụlọ ị chọrọ anyị na-enweghị bịa biri with us gị na nwa anyị nwaanyị otu mkpụrụ nwa ahụ anyị mere gịnị anyị mụtara anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị na mgbede a ị bụrụ nwoke a gịnị ka ị ga-eme ị bụrụ nwoke a gịnị ka ị ga-eme kedu ndụmọdụ ị ga-enye nwoke a ị bụrụ nwoke a ị ga-aha alụmdi na nwunye ahụ considering ọghọm dị na mmadụ ịga na nke ọgọ ya nwoke ga mee gịnị gabiri kpọọ okwu aha o no bending corners kpọọ okwu gịnị aha ị bụrụ nwoke a hụtara onwe gị n'ọnọdụ dị otu a ịlụrụ nwaanyị gị bụ otu mkpụrụ nwa nwaanyị gị asị ka ụnụ gaa na nke ha gabiri ndị ọgọ gị anabata gị sị gị bịawa ụlọ karịrị bịawa ị ga-ekwe ịga uche okwu a ọ wara ngalaba gịnị ka a na-akọ akụkọ ọgba ọtọ akụkọ gba ọtọ mana ka ilenụ gị ma na onwe gị bụrụ nwoke a gịnị ka ị ga-eme uche ama na iji asọpọtụ ịvụ ndị ihe dị ivu n'okwu ugbu a enweghị ivu nọ kwuo ka m mara ma ị ga-asọpọtụ kwa ivu dịara gị dịka ewu ivu dịara gị n'okwu a kwuo I know you too well you don't know me too well ihe m chọrọ ikwu na o dipendịrị ụdị ezinụlọ nke nwoke lụrụ nwaanyị ya dipendịkwa pakejin nke nwoke ọ bụrụ na pakejin ya dị oke kedu ihe pakejin ị na-ekwu maka ya pakejin n'ụdị ole ọ ga-akọdineti onwe ya ọfụma ọ ga-ebilikwa with the parents there ọ bụrụ ma ha nwere two-story building dịka akụkọ a si wee kọọ na nne na nna dị gị ha nwere ọtụtụ ụlọ ụkwanụ ke nwaanyị a ka nwee ihe na ihe niile ịghọtala ọ bụrụ na e nwere two-story building the parents can stay downstairs okay why nke nwaanyị a na di ya nọrọ upstairs
ụgwọ di ya ji ya abata Clara mana consider ala ọghọm dị na ya bụ ihe. ya ka m na-agwa gị depending even uche obi ha birikwa side onye na-enwe pakeji O nwere dịka pakeji na ị ga-enwe yes na nne nke nwaanyị a nụ mkpu n'abalị ọ na-aga agbapụta onye m ji ka anyị na-akpọkwa okwu ahụ Yes. let's call a spade a spade. O nwere ụdịrị pakeji na nwoke ga-apakeji na ọgọ ya nwaanyị gbuo m n'abalị ọ na-aga ya agbapụta ka o nwere ụdịrị pakeji na ọ ga-apakeji na ya na nwaanyị ya nwere ike sewe okpu ọgọ ya nwoke maọbụ ọgọ ya nwaanyị na-agaghị etinye ọnụ. uche ọkwa ha birikwa side that same ringing tone aka ga-anụkwa ya anụ. Mana this time around from a stranger. Yes. uche onye ringing tone na-adị mma na stranger ịnụ ya karịa na onye ịma. uche aghọtara m your Gadị na-ajụ point. sọ uche na-eme ihe a. uche aghọtara m your point. Okay. otu m na-agwa gị ọ na the guy coordinate onwe ya ọfụma ọ n'ụlọ dị okpukpu abụọ ndị nna nke nwaanyị nwere ike ịnọ na nke mbụ okpu nke mbụ gị na nwunye ya n'ọkwanụ na the second story building coordinate onwe ya ọfụma ihe meji eji akpọ ya nwa mma Ihe ọ na-akọba. bawuri bịa kpụfuo ego bịa ga kwụọ ụgwọ ụlọ ebe ụlọ gbara kasa parents dị gị ha jitu ihe nri Mana Clara nwoke ọcha ghọta ya bụ ihe. aghọtara m Ọ bụ na icheghị na ọ ga-akara nwoke a Uche o. mma ịkpụ ụgwọ gbanahụ mkparị a ga-akparị ya Ọ ihe m na-agwa gbanahụ gị. nletu anya uche o a ga-eletu ya. ọ birikwa side ụtakwa my point Mhm. o nwekwa packaging o respect hụkwa onwe ya a ka ga-akparịkwa ya outside Mana Clara ọ dị iche. O nwere ihe dị iche na onye ezi kparịrị gị karịa na ọgọ gị nwoke maọbụ ọgọ gị nwaanyị kparịrị gị. O nwere ihe dị iche na onye ezi hụchara gị finish karịa na ọgọ gị nwoke maọbụ ọgọ gị nwaanyị hụrụ gị finish. You get the point? I get the point. Okay. Ọ bụ na icheghị na ihe a ka nwoke a tụlechara si no leave me alone. Agaghị m ebi na nke ụnụ. Ịga nụ nwaanyị nlụrụ ka mụ na ya jee biri. aga mefuwekwa ego You know, anyị play love play, anyị play ya in peace. O were kọdụ eji achaji fonu chụm ọsọ mụ na ya esi downstairs anyị agbatuo n'ala anyị sikwa n'ala anyị agbago elu love adị ụtọ n'anya karịa na nwoke ga-adị na ọgawa ije hụ nne nke nwaanyị ya akụja ọgawa ije hụ nne nke nwoke ọhụ ọgọ ya nwoke ya akụja. uche akwa ịmakwa ihe n'izo ga na ebe nke nwoke anọ abịakwa n'ọrụ nke nwaanyị the same thing ama m ghọtara nke nwaanyị Clara nwoke ọcha kedu abịa na alụmdi na nwunye kedu onye akwụkwọ nsọ si na ọ ga-ahapụ ụlọ nne ya na nna ya nke nwoke nke nwaanyị ọkwa ya nke nwaanyị ọ ga-ahapụ ụlọ nne ya na nna well nke nwoke na-ahapụkwa ụlọ nne ya na nna ya nke nwaanyị ga-ahapụkwa ụlọ nne ya na nna ya ha niile ebirizie na another house bụrụzie otu ọnụ ahụ. uche ihe m chọrọ ịkọwanụ na ịma na enwere ka things si wee dị ọ bụrụ na the guy dị enough o ji ego enough ịbịa mewekwa ka ahụ ịghọtala let him go ahead but ihe m gwara gị wụ na onye enwe packaging onwe packaging. Ịma ọgọ ya nwoke ahụ na ọgọ ya nwaanyị ahụ na-ahụtazi ya dịka nwoke ahụ o leturu ha anya dịka nwoke ahụ ọ jụrụ ịnabata arịrịọ ha na-arịọ ya. Ama m na-aghọta ha na-ahụta ya dịka ọ jụrụ ịnabata arịrịọ niile ha nọ na-arịọ ya mana nwoke a ma ihe ọ na-eze nwoke a ma ihe ọ na-eze tenant anaghị akụ flawa. Are you getting? Tenant anaghị anyụ nsị abalị n'ezi. Get the point. Uche, I understand the point. Ị mana nwoke a biri n'ụlọ a onwe ihe dị ka mmesapụ ahụ. Uche o. Why not him stay there? Ogodo a year or 2 years. Eji akpakọta onwe ha nụ gaa chọzie there. Ogodo one. Mana nwoke ekweghị n'ụwa na-ara ya ahụ. Then let him go and pay. Ọ bụ ihe ọ na-ekwunu na ọ chọrọ ịkpụ ụgwọ ụlọ a mana nwaanyị ya si ya no akpụla ụgwọ ụlọ. Anyị nwere ọtụtụ ụlọ n'Owerri ebe a. Anyị nwere ọtụtụ ọnụ ụlọ ebe nne na nna m bi. There are many empty rooms. Bịa biri with us. Ọgọ ya nwoke na-ekwu otu ihe ahụ ọgọ ya nwaanyị na-ekwu otu ihe ahụ mana ya nwa na onwe ya sị leave me alone. Na ọ chọrọ ka ya na nwaanyị ya biri on a separate house. Okay, different place. Different place ebe dị iche. Ha ekporie ndụ dị ara ha may enjoy their marriage without no interference. Okay. Are you getting? It's okay.
ajụjụ agwara m gị na akụkọ agba ọtọ wee bọrọ ya anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị na mgbede a ị bụrụ nwoke dị otu a gịnị ka ị ga-eme o ziri ezi nwoke lụrụ nwaanyị ịga na nke nwaanyị ya na nke ndị ọgọ ya nwaanyị gabiri ọ dabara adaba kedu ndụmọdụ ị nwere inye nwoke dị otu a o ruo n'omume so naanị ọkpụkpọ oku atọ ka ije ṅụrụ mmiri kpacha akpịrị anyị lọghachi anyị eleba ya anya bụ ọghọm dị na nke a mgbede ọma ndewo gazikwara gị nọ aha gị ọ gịnị aha m wa Amachukwu, I'm calling from Izombe. Okay, gaa n'ihu. Ọrụ ma nke m ihe na-ekwu nwoke ahụ ya birigodi n'uti ndị ọgụ ya ahụ ọ bụ na ọlọfụ nwaanyị ya ya werekwa lọfụ ahụ birikwa dịka mgbe o biri wuti nne na nna ya. Cherekele ihe ị na-achọ ịkọwa ọ bụ na ya jiri nke a pruvure nwaanyị ya na ọlọfụrụ ya ya pruvure ya na ọlọfụrụ ya ihe wefu mkpụrụ nwa enwe ka ọ ga-adị nwaanyị ahụ nwatakịrị ahụ ya hapụrụ nne na nna ya ahụ ebe ụlọ gbara kasa nwoke ahụ ọwụ na nwa ahụ hapụ ya ọ gaghị efilicha hapi. Ị na-atụlekwa maka ọghọm dị na nka uche ihe achọ isi nke ya ihe awokwu nke ya birigodi mgbe obi nwanjire ọwụ na dọkịta na a na-ahụ ya finish mgbe akụkọ nwere pọwa ịga asarị gagasị gị rent ụlọ. Ndewo ya gazie mgbede ọma ndewo Ana no mma o. Gwara gị. Ana m na redio na-ege ha n'okwu. O meke hụ sị. Aha gị na-ebe isi na-akpọ. Okay. Sọnị m na-akpọ from Ọlakpọ. Okay, gaa n'ihu Sọnị. Okay. O ji nwere ji ba ke nwoke iji ake ndị ọ ga-eje ebiri. Okay. O nwere respect. Single respect okay. Is nwee liberty ihe ọbụla ya nwaanyị chọrọ ime ihe eme you need to know mana abịaghị eji ụlọ gị ahụ agbakashi ma gị because ọ ga-enwe nwoke nwere ike na-ahụ ya sị nna na wa ọ na-ekpe ọrịa ahụ mgbakashi na-agbakashi ya ọtụ uche onye adịghị njọ so it's better ọ ga-enwe nwoke ahụ jee ebe ọzọ jee biri nwee respect ya ga na-abịarụ abịarụ. Ndewo ya gazie ọ n'ebe ahụ ọ n'ebe uche nwa grandma ya gaziere gị nwoke ọma tiara anya eze maka ndewo nụ ntị gwa anyị aha gị maka ndị na-amaghị. onye oge na-ekwu Eda Ifeanyi Okwu JP redio general na-akpọ iji gwa m eziokwu anyị alụgara nwaanyị lụga nwaanyị ụmụ anyị alụga nwaanyị ndị ka nwaanyị alụga di anyị ahụkwa ihe nọ n'ime ahụ mmanụ uru eme ya na ọghọm nọkwa n'ime ya baịbụl chịrị anyị nwoke for this reason nwoke ga-alụ nwaanyị kpọrọ nwaanyị ya pụọ n'ahụ nne ya na nna ya eje biri ka emega nwaanyị na di ya ebiri n'ụlọ family house the man chef enwere ha problem because dị na nwaanyị dị emesmotin ọ kpụchara obi n'ụzọ iji lekwara nnọzọ ahụ ọha nri ya jika nna arụ bụ ụlọ ga-emejekwa ebe ka nwaanyị jee biri bịa nwoke a ga-enwe nsọfụrụ 10 naira na ụwa ka ọ bịara ya mega emega ya na nwaanyị tụọ okwu wonde ị ga-ahụta ụmụnne be gị ahụ ga-abịaba ya ọgụ n'ụlọ bịa bifo you know ha ebuchara ibi ka ọ ga-esi nga pụọ so ọ ka mma nwoke lụọla nwaanyị ya kpọrọ nwaanyị ya ha ji chọrọ ụlọ ya ma arụbeghị ụlọ fụọ n'ụlọ nne na nna ọdawaiz so garela nwaanyị kwadere ọsọkwa na ya 100 story building ha nye nwe otu ka ere nke ha atụ jizie ego ya jee chọrọ ụlọ ka ha sọ nwunye ndewo ya gaziere gị redio general nwaanyị ọma anyị ga-ewerekwu ọkpụkpọ oku abụọ mee ya 5 tupu anyị aga ṅụrụtụ mmiri mgbede ọma uche nwa grandma dị ka nka m brodoyo brodoyo nwa popo uche dị ka nka m tọpik ya
ọ bụrụ brodo yo nwafọ bow aga m erespekt onwe m o. Okay. No matter otu ọbụla o siri dịrị aga m erespekt onwe m bikos ọ bụrụ na ya gịla ndị ọgọ gị bido nọwa ọ just 1 week second week enwere ike esighị ncha wata nkụ kọz asịghị ịma ha na ụzọ mmiri anyị dị anyị ịgaghị ga-ekute mmiri from there ya wuru ile akparịzi mama m na papa m ma ejo pọtụlema ịgbakwunye olezi ma nwa m bịara ịlụ Clara echi maazị ya ji abalans ebe a bikos Clara ga na-abata ya ndewo ya gaziere gị brodo oyo ịma nwaanyị ọmakwa eji m n'aka na ihe nwoke a ga-atụlekwa bụ na otu anyị nwawo ụmụ nwoke ọ na-abụ anyị nọrọ n'ụlọ ịma na nwaanyị gị soro bọsa gị soro ime ihe bọsa miniri na-aga arụ ụwa gị ihe niile na-ayọ n'oge dere free nwa nwoke ọ ga-emenwu ya n'ụlọ ọgọ ya nwoke na ọgọ ya nwaanyị Clara onye gwara gị n'ụlọ a 2-story building kedu ihe mere iji all of a sudden gị divide ụlọ atụ 2-story building kedu kwanụ ọrụkwanụ na ọ bụ ngalo na-enye ha flat nke ha nwa ịghọtala ihe m na-akọwara gị enye ha flat ahụ nwoke ọ ga-enwekwa da freedom ịsụ singlet ịsụ bọsa na-aga arụ wee n'ihe niile na-ayọ wait now akwịma na enwere other public places ndị mmadụ bi so there will not be any freedom for Yorima. What are you not saying? mgbe anyị na-ekwukwa na ibirikwa other place a tenant house ebe ndị ọzọ na-akwụkwọ ụgwọ gị nwaga oke gị na nwunye gị akwarapụ gafe ebe ahụ ị ga-eyirikwa bọsas na Yorima Clara nwoke ọcha ịkwụ ụgwọ ụlọ ka m gwakwa gị nke bụ eziokwu ịkwụ ụgwọ ụlọ o nwere ihe dị iche ịhụkwa your space ị ga-ayọkwa ya yes ịhụkwa your space ị ga-asụrụkwa bọsa gị na-ayọrọkwa ihe gị ịmana Clara listen don't get me wrong ya bụrụ na ị biri n'ụlọ ọgọ gị nwoke na ọgọ gị nwaanyị they can come at any time are you getting the mother can barge in at any time hụ ihe ọ na-achọghị ịhụ o nwere ihe brodo oyo bịara rụtụ aka a ga-adị na-edunye gị ozi ị na-atụ ya anya ya maka na ịkpa ahụ aka n'ọnụ ha sị gị beside are you paying for house rent ị na-akwụ ụgwọ ụlọ ọzọ dị ka ibe ya wee bere ịmapụ n'ụtụtụ na-aza ya ezi ịzaghị ụlọ ahụ ịzaghị ihe o nweghị ka isi dosa ya ọcha ọwa ịgbopụrụ ụkwara isi n'upstairs ahụ ebe divide ala ụlọ ahụ to isi n'upstairs ahụ gbopụ ụkwara asị lukat ihe ọ ga anyị nwoke nọ n'elu na-ezuzu ịhụna ka o si agba ụkwara onwekwa packaging ịgakwa other places ị na-edozi Clara ọ na-aka mma na gị na landlord gị na-edi gị ya nke ahụ dị iche karịa na ị ga-abịa ya bụrụ ọgọ gị nwoke ha ọgọ gị nwaanyị ha Clara ịmakwa ihe a na-akpọ si finish ọ na-ewute mgbede ọma ya uche na Clara Abuja welcome awọ ya na awọ ya ọ bụ onye na abalabọ ya ka ichekwuru olu mo katesi na-ekpuwa ndewo nekpa nọrị anyị dị mma o ya ahụ kachisin ekwu ha ahụbụ onye ahụ n'ime kansụl Owerri West o nwere otu ilu eji atụ asị ahụchi ọgọ emenene ya bụrụ nwanne ọnụ ịdale ahụchi ọgọ emenene oke ahụla ya ji ọkwa ya correct ahụchi ọgọ ahụla ya ji yes so ndụrụ here na ọ ya wa ahụchi ọgọ a ga-ahụla ya ji otu ụbọchị yes so ọ sọrọ mgbe ụyọ ha wụọ asọrọk yes ha chọọla ha nye m ala ma eje rụọ my house ewala but ya maka nga ahụ nwa obi I can't live there. O nwere ihe nwoke ji akarị nwoke nidiri inwe respect ka ya ego ma o jighị ego nwoke nidiri respect and ị mara ihe gbasara marriage
in as much as I look at Kamo, okay, man. But I think I know. Otu aka ọ dị jisi ike. A man, I have a marriage. Oh, when my one, you gave me. Ya make us somehow. Dear, get up Shagella. Get up Shaggy Muki. No matter how long I get bent there, Palampa. So, Ibiru yo, Nana the girl. I guess all Amanya. If you were to keep your hand to the one again discipline there, that's some other parents, and I can have a so others says it doesn't make any meaning. Besides, Bible what God has joined together, let no man put asunder. So in the row your dog again, they will be putting asunder. So it doesn't make any meaning. So Asunder ga yes, man they came more lamdolo, man to pandelo very soon. I got major biri, I will be on my own. Hachola Monya Mala, Major Royo. Ndewa, ya gaziri gị kachesin uche onye adị ya nje uche bụ akpa onye ọbụla nya nke ya o wee bụrụ ya ka ọ dị igbo mụrụ nze ma m ọzọ nọrọkwa ebe ahụ agagharị ya bụrụ ma anyị lọghachi anyị ga-abịa nnọọ leba ya anya bụ ọghọm dị na nke a ịbụrụ nwoke ịlụrụ nwaanyị ibi na nke ndị ọgọ gị ọ ga-ada ọkụ na mgbede a ama mme na aghọta ibi na nke gị ndị ọgọ gị o nwere ihe anyị ga-eme ka ị mara onwe ihe dị njọ dịkwa na ya o onwe ihe dị njọ dị na ya mana o nwere ihe ndị anyị ga-eme ka ị ghọta na mgbede ikekwa anyị na-arụtụ ya ka gị si yes ọwụ eziokwu maka na ọtụtụ ọghọm karịrị na ya uche enwe ihe dị njọ nọ na ya okay o dependị otu isi wee ịma the angle na-ele anya ịma angle na-ele anya nwaanyị ọma ịmakwa ihe ọgwụ na ọgọ gị nwaanyị ga-elecha gị ma ọ bụ ọgọ gị nwoke ga-elecha gị side ọyọrịma yọwụ dị side ọyọrịma ikekwe o nwere noise ọ nọrọ n'abalị ọ na-anaghị eme understand ya pụtazi n'ụtụtụ ya na-awọ nda ụzụ ọṅụ ya na-awọ nda si nwa ọ chọrọ igbu ụra m nwa ọ chọrọ igbu ọ dị ego ka ọ dị na mgbede anyị nọkwa live na Facebook nye ndị na-amaghị gawa na Facebook kiriwe anyị iruo Facebook chọwa Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM jiri capital letter dee Eko FM ECHO FM kliki kpam kiriwe anyị ya bụrụ ma anyị lọghachie dịka anyị si wee gwa gị anyị ga-abịa nnọọ leba ya anya bụ ọghọm dị na mmadụ onye lụrụ nwaanyị ịga biri na nke gịnị ndị ọgọ ya anyị ga-eleba ya anya n'ozuzu oke n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharị anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadara. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial.
what's up? Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. kpọtọm lezie ya anya ọ nọ na 100.7 Eko redio na-eke eko ya kosa gị gị ikpete ka ọ dị igba mọrọ nze ma ọzọ anyị alọghachiela na mgbede a bụ ebe anyị nọ na-eleba ya anya bụ mkpesa otu nwoke ọwọ bịara nnọọ fọkpọrọ aka otu a oyi atụgba ya ahụ ya sị uche anwụọna m so gịnị what is it my brother? Speak up. Okay. That's nyegodi ya oche si nọdụ ala. Ya nọdụ. Bido na-akọrọ m. N'obi bụ n'Enugu. Ebe ahụ ka ya nọ ya nwaanyị ọlụzi ugbu a. Ebe ahụ ka ọ nọ mata ya na ya emewe enyi ebe ahụ. Okay. Ya elidizie to marriage. Ndị ọrụ ya eme ya transfer from Enugu to Owerri. Okay. Nwaanyị ya ụkwa na onye Owerri ebe a. Ọ bataziela Owerri. Chọzi irent ụlọ ebe ya na nwaanyị ya ga-ebi. Nwaanyị ya sị ya no. Nne na nna m nwere ọtụtụ ụlọ, ọnụ ụlọ ka nkụ ebe ha bi. Mụ ma wụkwanụ only child. Okay. Bịa ka anyị biri na nke anyị. Ndị ọgọ ya ha sị ya gịnị ka ị na-akọ? Ị batara Owerri chi irent ụlọ mana ụlọ gbara kasa ebe anyị bi. Okay. What are you saying? Bịa biri n'efu gị na nwa anyị. Nwoke a sị no, leave me alone. Ka mụ na nwaanyị m jee rentịrị ụlọ biri separate dịka di na nwunye. Ndị ọgọ ya sị mba, don't say that. Anyị nwere ọtụtụ ọnụ ụlọ ga-abatacha gị na nwunye gị. Chetakwa na nwunye gị na-ekwu okwu ya agụchala otu mkpụrụ nwa anyị nwere ya ma wa home and abroad. Yeah. Ọzọ dị ka ibe ya imere anyị nke a ị na-emekwa anyị favor maka na ọ ga-adịkwa ka ebe ị na-ewetakwa nwa anyị close to us. Okay. Kao nwoke mmadụ asị hapụnụ m ka m jekwa ụgbọ ụlọ ka mụ na nwaanyị m biri kporịa ndụ dị na marriage ka m sụọ bọsa gagharịa freely yọrọ ihe ọyịyọ ka mụ na nwaanyị m gwuri egwu dịka esi egwuri ya na alụmdi na nwunye. Ihe agụchala ihe nwoke a chọrọ o. That freedom, that space agụchala ihe o mere gịnị ọ chọrọ. Mana ndị ọgọ ya sị ya no, ịlụọla nwa anyị nwere ọtụtụ ọnụ ụlọ, come and live with us. Nwoke akọcha ihe a. They are not harmful. Jụwa m si uche gịnị ka ọ ga-eme n'ọnọdụ a. Masị ya don't worry, tata bụ Monday. Okay. Ka anyị weta ya na mkparịta ụka anyị n'ije di na nwunye. Ka ọha na eze nwee ike tinyere gị ya ọnụ. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị sị ị bụrụ nwoke a gịnị ka ị ga-eme? Kedu ndụmọdụ ị ga-enye nwoke a? Ị ga-anabata ya bụ arịrịọ ndị ọgọ ya na-arịọ ya sị ya bịa na nke ha bịa ma egene bịa biri ka ị ga-agbahapụ alụmdi na nwunye ahụ? Uche m na-agwakwa gị na ihe awụ understanding. Ihe awụ gịnị? Clara, what are you saying? M na-ekwuwo na ihe awụ o dependere otu onye ahụ si wee Clara, what are you trying to say? They are doing you favor. They are trying to Clara, mana o nwere ihe ị ga-adị na-ahụta dịka favor mana ihe ahụ na-egbu gị egbu. O nwere ihe ị ga-ahụta dịka favor mana ihe ahụ na-eme gịnị na-egbu gị egbu. Uche m kwughị ogodo 1 year or 2 years ha nọ nga ahụ. Ị na-agụta nne na nna nwatakịrị nwaanyị a dịka onye ga-ekpeta? At least nogodo na year Ibi only a or year. 2 years. Then mgbe ahụ na-akpakọtala onwe n'ọnụ nke nwoke ogodo na otu emere ya transfer. Uche understand o. A ka tụrụ ya transfer from Enugu to Owerri. Uche a lot of things ọ na-amahụ n'Owerri. Nkwara ịma nga tụrụ gị transfer ọhụrụ. Ịnidiri isi gị. Maka na ọ nwatakịrị nọ. Maka na nwoke ahụ nwatakịrị okwu ga-eji esi ya ike. nogodo a year or 2
ya kpakọ onwe ya ọnụ Clara, na move on. ka anyị lebake n'anya na ọghọm dị na ya bụ ihe ikekwe ịmaghị na ọtụtụ ọghọm dị na ya bụ ihe aghọtara m ọghọm dị na ya ị bụrụ nwoke ị gara aga lụọ nwaanyị gị na nwaanyị gị aga na nke ndị ọgọ gị ga biri ya dịzie ka nwaanyị gị na-alụ gị ịlụrụ nwaanyị gị gaa na nke ndị ọgọ gị ha gaa biri dị comfortable ọghọm dị na ya wee bụrụ ị gaghị enwe ọnụ okwu na ya bụ alụmdi na nwunye ị gaghị ejichi ike enwe se ị nwere ike isi ọwa asị ana m enwe ọnụ okwu nna kọntrol nwunye m nna ese mpọsụ ya nna ewedara alụ ya ị gaghị eji ike enwe gịnị ọnụ okwu na ya bụ alụmdi na nwunye yes n'ihi na ọ nọ na nke ndị nwunye ya ndị ọgọ ya ị ma na o nwere ihe eji akọntrolu nwaanyị there are many things eji akọntrolu nwaanyị nke mbụ wee ego nke abụọ wa amụọ nwoke ya bụrụ nwoke ama m na aghọta amụọ nwoke abụrụ gịnị nwoke abụrụ nwoke ịbụrụ nwoke na-akpa agba ka nwoke nwaanyị gị ga-erespekt gị ọzọ dị ka ibe ya wee bụrụ ịbụrụ nwoke na-edeliva polin unit gị ayara akpa gị aka akpa aza gịnị ka a na-akọ nwaanyị gị ga-ekpupụra gị okpu there are many things dị n'ihe a nwaanyị gị lee anya beside ibi n'ụlọ nna ya ụlọ ọ nọ na ya too o nwere ka ọ ga-esi agba gị okwu yes uche ngo ga-abịa nnọọ gwa okwu ụta mgbe ị bịa nga ahụ gaa relax ya fụkwụ aka ị ma na o nwere ka gị na nwaanyị ga-esi maka na alụmdi na nwunye onweghị onye ga-agwa m na ọ lụrụ mara eji ya na nwunye ya akọbeghị ọnụ ya na nwunye ya esebeghị okwu gị na nwaanyị gị sekuru okwu gị na ya bido sewe okwu enwere ihe ị ga-agba ya ihe ị ga-agba ya bụrụ ị ga-agba m ma ọ gị nwa nwe ụlọ a ị ga-agba m ma ọ gị nwa lụbatara m n'ụlọ a ị ga-anọnwu n'ụlọ ndị ọgọ gị agba ya odere okwu ya kwuonụ ka a chụọ gị mepee ọnụ gwa nwaanyị gị ị ga-agba m ma ọ gị nwa nwe ụlọ a ka ndị ọga ya si ese tulemon ka a sị gị tulemon ọyalawa amami na nweta gị nwa bụ onye nke nwoke kedu mgbe ị ga-akụ flawa kụọ ọnụ flawa ka egosia ya ma ụkwara ayara ka ino na-aghọta ya bụ ihe ị gaghị eji ike enwe gịnị ọnụ okwu na ya bụ alụmdi na nwunye that marriage ga-akpa gị ahụ ị ga-amachakwa your right mana ị ga-adịkwa ọ dị ka onye ọbịa bịara ebe gara ikekwe gara wedding ebunye gị rice nwatakịrị n'otu onye n'ime ndị ahụ a na-agba akpụkpọ abịa bunye gị rice ahụ wụfuo ya si this brother is eating too much ị gaghị enwe ọnụ okwu maka na ị na-eri free rice ịhụna the picture mana tuleke n'ebe ị gara na mama put goro your own rice nwatakịrị abịa kpofuo ya ọ bụ iwere ụtalị otu a ịgba ijikwa ahụ iji were rice nwefuo mana ị gaa na burial ebe a na-eli ozu relation tu onye ahụ a na-eli lenye na iriela too much were rice ahụ tọmbọdọ ruo n'okwu ga-elikọta gị n'ozu amami na nghọta ya bụ ihe ọwụ otu ebe arị ịbụrụ nwoke gara aga biri na nke ndị ọgọ gị nwunye amanụ na naghị eji ike enwe ọnụ okwu esi ọwa asịtretin ike na nwaanyị gị si ya na ịkparịa m anyị ga-ele anya abụ onye nwe ụlọ a ị ga-agba m ya ụdị okwu dị otu ahụ ị chọrọ ịla ọ dị ego o nwere ọghọm ọzọ dị na ya bụ ihe gaa n'ihu nwaanyị ọghọm ọzọ dị na ya na ọ ga-ara ahụ nwaanyị gị ahụ ịkwanyere gị ugwu ọrụ na ịkwado ọrụ na pakeji onwe gị ọfụma kege na pakeji na Clara nwoke ọcha kege na pakeji na ọcha ma ihe m ji ekwu ịnọkwa na public space ọzọ na-aghọta nyekwa na ịkọọdineti ha onwe gị ọfụma dịka nwoke ewu mkparị ga-ezelitekwa isi ihe na-akọwa bụ na o nwere ka mmadụ ga-esi kọọdineti onwe ya pakeji onwe ya ọ bụrụ na ọ na-eme ihe ndị o kwesịrị ime dịka nwoke isi amụọ nwoke ya bụrụ nwoke do the things necessary things kwesịrị ime dịka nwoke imechi ihe ndị ahụ ị ga-eme dịka nwoke ime na ya ebe ọgọ gị nwaanyị dị ime na ya ebe ọgọ gị nwoke dị Uche, they are not expecting you to do everything. They are not expecting. Uche, atụ ha anya n'aka gị imere ha nta mere ha imo. Ihe a chọrọ ka ha na-ahụtụ nwa ha aha anya. Clara nwoke ọcha.
gee ntị ka m gwa gị otu ihe ị na-amaghị. Ị hụrụ mara ejisiri ike eziokwu ka ọ bụ ịlụcha nwaanyị gị na nwaanyị gị nwere ike kwuchaa n'otu olu n'ụtụtụ gị pụọ, nwaanyị gị agakwuru nne ya ya na ya asụwa ụtara abaka, asụcha ụtara abaka ahụ sụcha ụtara abaka ahụ sụcha ụtara ya na-akọrọ nne ya ka gị na ya si kpaa, ka isi agwa ya okwu, ka isi nne ya na-ebunye ya uche. Maka na ụmụ nwaanyị, ịhụ na ụmụ nwaanyị onye na-adịghị ha close bụ onye na-emebiere ha ihe. Ama ụfọdụ o nwere ndị na-anaghị ekwe ka ihe dị otu aṅụ ire. Mana mgbe ị gara ọrụ tupu ị na-abatara nwaanyị gị na nne ya nọrịala gịnị ka ha na-akọ ihe a klara ọ ga-emetụta gị, ọ ga-emetụta gị, it will affect that person. Gị na-akọ ihe anyị na-akọwakwa wụ na ọ bụrụ na nwoke a akwanyere onwe ya ugwu, ọ ga-ara ahụ nwunye ya kwanyere ya ugwu. Simple and short. Ọgwụm ọzọ dị na ya bụ ihe wee bụrụ ndị ọgọ gị ga-eletu gị gịnị anya, ha ga-eletu gị anya. Ndị ọgọ gị agaghị adị na-ele gị anya with respect, a ga-adị na-eletu gị anya na-aghọta ya bụ ihe. Onwe ihe dị ka ịnọrọ onwe gị, ọ bụrụgodị otu ọnụ ụlọ gị nọrọ na ya, ha bịa ha hụ gị n'otu ọnụ ụlọ ahụ, mgbe ọzọ ha ga-abịakwa ha ahụkwa na ịnọrọ onwe gị ịkakwụkwachim, ịka na-efidikwa nwa ha, ịka dị responsible, that respect will be there. Kara na ha mana o nwere otu polo ndị asị n'ala iji asụ kemgbe Jenụwarị na ịka na-asụkwa polo ahụ ruo ọnwa Mee. Ama m na-aghọta ebe anyị na-aga. Ọgọ gị ma mgbe ichenjiri akpa na mgbe ị na-echenji. Ọgọ gị ma color of your bossa. Ọgọ gị ma your in and the out. Ọma mgbe ị pụrụ, ọma mgbe ị pụrụ, ọma mgbe ị na-apụ ya, ọma mgbe ị kpatara, ọma mgbe ị na-akpata, ọma mgbe ị gbanyere jen, ọma mgbe ị na-agbanye hụ. That respect will not be there. Ọ bụ ihe m na-achọ ịkọwa. Ọ dị iche na ị gara rent ụlọ ndị nebo gị amara ihe. No, that one dị iche maka nebo bụ nebo, you can leave them. Ị nwere ike ịhapụ ha echi, onye ọbụla gawara nke ya. Mana ọgọ gị, Clara, what are you not saying? Gịnị ka ị na-akọ ihe a? Ọ ga-ebute nletu anya, disrespect. I convince go nge. I convince them. This is your own page. This is your own Kedu ihe m ga-eme iji bata na peji nke gị nwe? Na peji gị. Batala peji. Oka ihe niile nọ na-eme anọ na confuse gị. Ị nọ na peji nke gị. Ị nọ na peji nke gị. Kedu peji nke gị ahụ? Uche ihe m na-akọwa na peji nke m wụ. Coordinate yourself as a man. Okay, ihe na-akọ onye ahụ ga-awụrịrị coordinator. See Uche, may he act like a man. Nwoke kwesịrị amụọ nwoke ya bụrụ nwoke. Ọ ya ihe m na-akọwa nke m. Ịkọọdineti onwe gị ọfụma maka iji onwe gị ọfụma mee ihe ndị kwesịrị ime. There will not be issues. Mgbe e nweziri issues, ịmara sị na yes ime na nke iji nwoke ịgbala mbọ nke gị. Okay, 1 year or 2 years iji nwayọ chọọ your ways chidi apụọ. Onye m na-ekwu na n'ogodo 1 year ma agodunu a katọrọ gị transfer Uche. Clara, makwa ihe ọ bụ nwoke ịlụ nwaanyị gabiri na nke ndị ọgọ ya. A katọrọ gị transfer n'ogodo nga ahụ year or 2. You can now move on. Ya wee nwe ya amamihe ị na-ahụta na nwoke a. Ekwere ngo ga nọ year not 2. Ịhụ ya amamihe na nwoke ịga rent ụlọ outside. Uche o. Nwere ihe dị njọ dị na ya. Ịma ihe a na-ekwu na o dependere ezinụlọ onye ahụ bara. Ịghọtala? Taa na-asị ose onye adịba onye obodo ka o individual something. You don't generalize it. Ịghọtala? So ị nwere udu mmadụ ndị a ga-awụ na ha si ewe ka ọ mụọ ya. Even ime ya ka nwa ha because ha wee nweghị nwoke. Ọ wụ otu nwaanyị a ka ha nwere. Tutu na manya nwoke a coordinate kwa You are confusing me. You are confusing me. You are confusing. Nọrọ na page nke gị. Nọrọ page nke gị ka nọrọ na nke m. Ọ dị egwu. Ike agwụla nwune. Ọgbọm ọzọ dị na ya bụ ihe wee bụrụ ndị ọgọ gị ga-eme gịnị ha ga-eletu gị anya. Gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma. Uche ọzọ dị ka ibe ya onye na-akpachapụ gị anya ndị ọgọ gị ga-adị na-atụọra gị ihe ike. Ịhụnanụ ya. Ma ọ bụrụ na ị na-akpachapụ ha anya. Ọ bụghị na Uche stop rushing me like that. Calm down. Asị m ị na-akpachapụ gị anya. Echikala nwanne no. Uche chigam gị asị gị ị na-akpachapụ gị anya. Ndị ọgọ gị ga na-atụọra gị ihe ị ga na-eme. Mana ọ na-adị mma asị iwuru nwoke gị digara edigara. You know? Mana ọ bụ na icheghị na ebe ọ bụ na ibi n'ụlọ ha
ha ma ga-atụọra gị ihe ị ga-eme Ọwụcha maka na gị who pays the piper I understand dictates where the you're going tone. to. I understand where onye you're kwụrụ going onye na-akpọ egwu ụgwọ ga-agba ya ụdịrị egwu ọ ga-akpọrọ ya ị ga-ebi n'ụlọ m na-awa anya to. Uche, dịkwa n'anya ọ na-aga ị bịa ga-ebi n'ụlọ m si n'ọfstia ahụ na-agbapụ ụkpara ya nwa na onwe ya You know? ọ ma na o kwesịghị isi n'ọfsị agbụgbọ ị ga-ebi n'ụlọ m na-abara mma mma anyị mba ahụ ya gbuo ya onye gaje agaje you look Ka a na-akọ well ya. You know? Uche ihe akwa na understanding ihe awọ ile anya ndị ọgọ gị a ga-aba gị ime ha ga-aba gị ime ha ga-adị na-atụọra gị ihe ị ga-eme ma ịchọ ọnụ ka a baa gị ime uche ọ ya wudete na ị na-akpachapụ gị anya ha ga na-atụọra gị ihe ị ga-eme. ọghọm ọzọ ọkwa ịhụnanya ya na onye ahụ ga-adịzi unnecessarily ike afọ You have to be careful even when you are outside. ihe niile ị na-eme ị ga-adị na na mba Clara nwoke ọcha nke ahụ dị iche don't go there ibiri na tenant house ọ dị iche maka na ịma na ị nwere ike iji aka ekpe teta ụra n'ụtụtụ gị sị ịkpapụla and that's on period egbe agaghị agba tenant ewu tenant you know ibi n'ụlọ mmadụ ị ga-emesakwara ahụ Okay. ịkpụrụ ụgwọ rent ị ga-emesara ahụ karịa ebe ibiri n'ụlọ ọgọ gị ibie n'ụlọ ọgọ gị ị gaghị emesapụ ahụ Clara nwoke ọcha ndị a ga-akpagbu gị gị na nwaanyị gị kụwa ọkpọ ikpe ga-ama gị a ga-anọdụ ama gị ikpe live and direct But is it necessary na ọ dịkwa necessary na gị ga-aga kwụọ ọkpọ with your wife? Clara ọkpọ dị compulsory na marriage a na-apịa ọkpọ na marriage Uche a ga-enwe misunderstanding mana ọnwụ nke onweghị ha na-anaghị eme na marriage onweghị ihe ị ga-eprichi na marriage a na-agaghị apịa ọkpọ Uche gịnị ka a ga-enwe na-akọ misunderstanding. misunderstanding gịnị Mana gịnị ọnwụ wụ nke misunderstanding nwoke ịbịa kwụọ ọkpọ misunderstanding is wụ your ọkpọ fellow man. that leads to it on your back on that man n'abalị gịnị ka a na-akọ ihe a misunderstanding wụ ọkpọ a na-apịa apịa gị sị a ga-enwe misunderstanding ọwụ ọkpọ ihe a na-akpọ ya n'asụsụ Igbo o nweghị ihe ị ga-epirichi be a good wife be a good man kemgbe ndị a niile na-apụtacha mụ na ya lụbe asị a na-apịa ọkpọ just that ọ pịara gị ikpe ihe pịakwara ị na-akọ ihe na-aka mara eji tọgburu onwe ya you make up to break up gịnị ka a na-akọ ihe a kela ya pịa ọkpọ n'ụtụtụ abalị ọ na-ekpeziri marriage continues ọzọ dị ka ibe ya wee bụrụ agwa dị otu anaghị egosi na ịbụ nwoke you know agwa dị otu anaghị egosicha na ịbụ nwoke go chọọ ụzọ otu ọbụla ọ gbara dị gị na nwaanyị gị biri iche gị na nwaanyị gị ma egene biri iche it will give you that I am the man I am the man of the house I am the man of the house I am the emperor the emperor the conqueror The conqueror. you know the warrior Okay. the breadwinner Okay. ọ ga-enye gị vibe ahụ ma ị na-akwụ ụgwọ ụlọ gị na ya ebiri Okay. karịa na ị gara aga kpafara na nke ọgọ Uche gị nwoke enwe mkpafu ọkpafara. Clara Uche mkpafara enwe mkpafu ọ bụ ọkpafara. mkpafara Uche ọsọ ọtụtụ ụlọ dị ha bisara ahụ. But just gị nwa na onwe gị zi understanding nke gị. Clara ime ihe wee bisara ahụ mbisara ahụ awọkwa obosara ụlọ mbisara ahụ wụ you inwe ike ime ihe dị ka isi chọọ ọ dị ka ebe naanị gị bi n'ụlọ ị ka naked that gbara ọtọ naanị gị biri n'ụlọ makwa mmadụ na onye naanị ya bi na agbara ọtọ enyi ha from bedroom to kitchen gị gbara ọtọ gị na-aga nwaanyị na-ele gị Breeze na-ekusa gị. ọ ya wụ mbisara ahụ Okay. mana ibiri n'ụlọ ọgọ gị nwaanyị gị na shọtụnika ga-adị n'alọ wụkwa bọsa ọbụla ka ị ga-achọ ka ị dres ya responsible hit na-ama gị na coat na ghọta ya bụ ihe ahụ ga-akpa gị akwụkwọ nsọ wee sị for this reason ihe niile a mụ na Clara na-ekwu for this reason Neeman ga-ahapụ nne ya na nna ya nke nwaanyị ahapụkwa nne ya na nna ya ha eje chọzi ụlọ bụrụ separate so for this reason niile na aghọta ya bụ ihe akwa ịhụnanya ya for this reason which reason ọ ihe ị ga-ajụ onwe gị which reason kedu ihe mere akwụkwọ nsọ ji wee sị for this reason reason nwoke imegharị ahụ reason ime room for love play Okay. reason nwoke dị free Okay. inwe that freedom of expression
You get? Gịnị ka a na-akọwa? For this reason, o wetu akwụkwọ nsọ si capture ya. Nwoke ga-ahapụ nne na nna ya, nke nwaanyị ahapụkwa nne na nna ya. Ha ejecha ụlọ separate from their family house. Gabiri. Gịnị aka? Eboro ya. I convince ngonge. Uche ya on your page. Ị nọrọkwa na nke gị nwe. Mana ọ ga-ara akwa ịconvince gị. Ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ ngwa n'orikwa na emume ị ga-agbalị kpọbatanye anyị ọsịsa na ya bụ akụkọ anyị kọrọ gị. Ị bụrụ nwoke dị otu a, gịnị ka ị ga-eme? O ziri ezi nwoke lụrụ nwaanyị ịga na nke nwaanyị ya na nke ndị ọgọ ya nwaanyị gabiri. Kedu ndụmọdụ ị nwere inye nwoke dị otu a? Mgbede ọma. Welitetu olu gị elu nọ. Mgbede ọma. Ndewo. Ọ dị mma, ndewo. Tinye ọnụ n'ekwentị gị. Okay, aha m bụ Matthew, esi m na Pola na-akpọ. Ihe ntinye oke nke m wụ na ọ dịghị mma nwoke ahụ ịga biri na nke ndị ọgọ ya. Ọ ga-adị ka na nke nwaanyị lụtara ya bịa biri ebe ahụ. Ọ dịghị mma nwoke bịa rapụ ha. Ọ ya aka maka oje ga rent ụlọ biri nke ya n'onwe ya. Ọ bụghị bịa biri na nke ndị ọgọ ya. Ọ ya adịcha somehow. Ndewo, ya gazie. Na Facebook anyị Lucy Okerafọ ọsọ Uche na Clara mgbede ọma na biko ha respect ya that man's decision. Ha nabata ihe ahụ nwoke ahụ chọrọ. N'ọlụọla mma ha o nwere right ịga rentịrị ụlọ ya na nwaanyị ya ebiri ka o nwee ekpe ugwu. Ọ sị ya bụrụ na nwoke a bịa abroad, ha ga-asị ya lọtawa Nigeria bịa biri with them. Thank you. Ịhụnanụ ya? Nwoke a ya bụrụ na o bi abroad, ha ga-asị ya lọtawa Nigeria bịa biri with them. Na ọ wụ otu mkpụrụ nwa ha. Ọ sị hapụ nwoke a ya jee chọrọ ụlọ ga na-akọ ihe ala aka. Mgbede ọma. Uche na Clara. Anyị mụ maka ekonomi. Anyị dị mma. Afọ m bụ Ifunanya, esi m ọmụgwọ m akpọ. Okay. Okwu m na-ekwu na mgbede a maala mma. Mgbe na-asọbụrụ m nwa. Aga m asọpọtụ nwoke ịlụ nwaanyị jee biri na be nwaanyị. Thank you so much. Kwuo ya ka Clara nọ. Ọ dịghị mma. Mụ akwana mma ma mkpakọ na ọ dịka agwa ahụ. Alụọla m gị usoro gị lawa. Ọ bụ nne na nna m. Ọgwụgwụ dị n'ọsọ nsọ ukwu nwa ka m bụ. Ọ ise nwere ikwu na mgbede a. Ndewo. Ọnụ ụlọ karịa si tinye ya rent. Rentịwa ya. Ebe nne na nna gị chọrọ onye ha na ha ga-ebi. Gị nwawo nwaanyị ha lụrụ nọrọkwa n'ụlọ ụnụ na-alụ gị. Na-asụbarị gị na your father's house. What do you mean? Uche n'ozi nke si n'aka Juliet Ụzọma. Gaa n'ihu. Ọ sị Uche na Clara mgbede ọma o. Ọ sị Uche nke ọ sị n'uche nke ya ozi ga-ezi ma otu. Ọ ga-ebutere nke nwoke ahụ mkparị. Okay. Ukwuu. Na nke si n'aka Lọlọ Ebube. Ọ sị na ọ dịghịkwa mma o. Ị na-aghọta to ha na ọrụ ịkwa mma maka na enwe ugwu ọwụla ga na-akwụ ya, ndị ọgọ ya ga na-akwụela ya maka na obodo ndị ọzọ na otu aka na-esi eme n'obodo ndị ọzọ nweghị ihe a kpọrọ ya mana n'ala Igbo ebe a anyị kpọrọ ya ihe anyị kpọrọ ya gịnị ihe o wee bụrụ ya onye nke a sị ahụsi ọgọ ahụọra ya isi ji ọ bụghị ahụọra ya ji iji ya ahụsi ọ ga-ahụra ya isi ji ya bụ nletu anya ọwụzi na mara ji ka a ga-ahụra ya gaziere gị n'ihe mmadụ udo Kenneth ya bụ ihe ilu gị ahụ ọkwa ya ọ dabara adaba ya gazie ọnụ ebe ahụ Uchenna Clever ọnụ a ya gazie ya na nwada Clara. Mgbede ọma. Clara gee ntị m agwa gị Chibaike na-akpọ echi nwa odo akpọ gị. Ndewo Chibaike. Clara da ọkwa ịma na onye ọbụla bi na yard landlord bi n'ime ya ọ na-enwe mmarị ahụ ọkwa ịma. So tọkụmọrọ sowe mmadụ lụrụ nwaanyị bịazie bịa biri wite ọgọ ya ọrịa mma chacha and gị nwa na onwe gị sekwanụ ka o biri chigodo ogodi for a year or 2 years. Ị mara na some families
almost some families in the Sofagano today because of initial mistake. So yeah, Okumo nwoke ahụ kwụrụ ka nwoke. Nya he chọrọ ka ọ dị n'ezinụlọ gị bido the one mewe ya. Imegide sị ka ichigharịa problem adịla. Ba ya dawazie because nne m na nna m emela gị wụrụ mmadụ. Nke a mekwa nke eme before you know chere m akọrọ gị mgbere nke ikwuru a ga-agba gị ya nne na nna m mere gị ihe ịwọ a ga-ekwu ya ekpo nne na nna m mere what you are today my parents made you. Hey, demand wa 50-50 David echefu also we no for me n'ala Igbo na o nwere ihe ndị a na-asọ nsọ. Thank you so much. Anyị anwụna nke gị Stella Marix Osimbedo ọma Uche na Clara na Uche na nwoke ọbụla ya na ndị ọgọ ya gara biri n'otu ụlọ awụghị man enough. Osisi finish go plenty. Osi ihe omume anyị ọ na ọhụrụ ya n'anya ya gaziri gị no Stella Marix mgbede ọma. Uche na Clara. Ndewo. Mama biri si ndeke dakpo. Ndewo. Clara, ya kpọrọ ka na mgbede ahụ. Kpọrọ ka na mgbede ọ tagara m go. Uche ekwesị on the same page. Maka igwe ọ na-asa ndị ma iji akọga jambele. Biko, ka ọ ka jee chọrọ ụyọ, ọ ga-enye ya ugwu. Ọ were ugwu ya. Mgbe awụtụ nwaanyị akparala nri, anyị oji ya ga-ekwekọrọ aka. Enyere m sọrọ. Nwoke nwaanyị kpagara nri, anyị oji ya ga-etere aka. A na ha na-ehi dị mmadụ oji ya n'ụyọ bịa. Adị emeghị ya, ọ gba mkpa. Ndewo. Ya gazi ọ ga-akakwa mma ebe ọwụ na parents ya chọrọ ka ha na nwa ha birikwa. Gị nwa bụ onye nke nwoke rent ụlọ ha chọrọ ya bịazie n'ụlọ gị. Bịa biri unu tinyezi ụlọ nke ha ma rent. Yes, ka onye gị ugwu. You know? Gịnị which one be okay? Okay now. Ha. Eze Gold kwenyere n'ihe gị nwa na-ekwu. Ọsị onye Uche chọrọ ka onye ọbụla kụrụ n'ihe ọ na-ekwu. Ị ga-akụrịrị na that existing protocol. Ọsị mana n'ihe eji eziokwu eme na o nwere ike nwoke a na-eme ihe a maka love. Love gbakpọ ọkụ. Love you guys. Love gbakpọ ọkụ. Nkasi maka Nancy Chichi Kirian. Ọ sị daalụ ndị nke m. Ọ sị for how no. The man na ga-anọ ga-achọ ụlọ ma ọ wụta na ọ ga-ugwu ya na ọ ga-awụ ya n'ala ebe ndị ọgọ ya ahụ nọ. Na ọ ga-achọrọla ị na nwunye ya biri. Ndị ọgọ ya ha chọrọzie ha bịa visitie ha. Fine. Nke ahụ adị iche wee hebere ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm ịbịa gbapụ ya ọsọ wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala aga. Ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịa gbaa ma ihe riri n'ikpeazụ. Garanụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 8 nke ọnwa 6 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na Mbụ. Garanụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpu. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ n'aka ndị uwe ojii steeti Delta akparala mmadụ 4 bụ ndị aka ọrụ ha bụ ire egbe. Ị ga-anụrụkwa na nwa Obasanjo achabiela ụdọ jigidere ya n'otu pati APC. Ị ga-enwekwa ohere nụrụ
n'otu jikọtara ndị ọrụ ala anyị eyiela egwu ịga mfanye aka n'ọkpọ ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye unu ga-anụ olu ya bụ mụ nwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Ndị uwe ojii steeti Delta apụtala mee ka ọha na eze mara na ha agaala aka ka egbepe nwụrụ mmadụ anọ bụ ndị aka ọrụ ha bụ ire egbe ma napụta ha otu egbe ntakịrị Beretta pistol. Ya bụ ndị uwe ojii steeti Delta kọwara ọha na eze na ha si na steeti Delta dere ndị a dịka etu dinta si ede mgbada ma mechaa gaa aka ka egbepe nwụrụ ha na steeti Bayelsa nakwa na steeti Imo. Aha mmadụ anọ ha nwụchiri gụnyere Emmanuel Chukwuemeka, Clifford Boleyelefa, Amadi Princewell na Amadi Felix Chibuike. Ọ bụ onye kọmishọna ndị uwe ojii steeti Delta bụ CP Yemi Oyeniyi bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Mọnde dịka ọ na-agba ndị nta akụkọ okwu. Ka ọ dị ya bụ ndị uwe ojii steeti Delta ekwuola ya ha na ha ga-adọkpụrụ mmadụ anọ ha nwụchiri gaa ụlọ ikpe ma ha mecharaala ha nnyocha niile ha na-eme ha. Na nke yiri nke a ndị agha ala anyị nke ngalaba 14 Brigade bụ ndị na-arụ ọrụ n'okpuru otu ama dịka Operation Eastern Sanity 2 agaala aka ka egbe penwụrụ ndị omekome ji ere egbe na steeti Abịa ma napụta ha ọtụtụ egbe ha ji ree. Akụkọ a nụrụkwuru na ọ bụ n'ụzọ ụtụtụ ụbọchị ụnyaahụ bụ Sọnde kpọmkwem na kansụl ime obodo Arọchukwu nke ya bụ steeti Abịa ka ndị agha ala anyị a nọkpa ya bụ mkpamkpa. Ka ọ dị ndị agha ala anyị apụtala kwuo na mkpamkpa ha kpara so n'otu ụzọ ha chọrọ iji ebu agha megide ire egbe n'ụzọ iwu na-akwadoghị na ya bụ steeti Abịa nakwa n'ala anyị bụ Naịjirịa gbaa gburugburu. Ha gara n'ihu kọwara ọha na eze na mmadụ atọ ha nwụchiri ji ere egbe n'ụzọ iwu na-akwadoghị gụnyere Francis Ifere dị afọ 37 bụ 37 years, Ọsọ Kano dị afọ 40 bụ 40 years na Ifere Oti dị afọ 32 bụ 32 years. Na ngwa ihe ndị ha napụtara ha gụnyere egbe 7 ha ji aka ha rụọ, ihe eji asụnye mgba egbe dị 22 n'ọnụọgụ na otu ọgba tumtum. Osote gọvanọ otu pati PDP na steeti Kano na ntuliaka elu zuru ọha ọnụ emere n'ala anyị n'afọ 2023 gara aga bụ Yusuf Dambata agbahapụla otu pati PDP ọ nọbụ na ya ma wufere jam n'otu pati APC. Ya bụ Dambata mere ka ọha na eze mara maka nke a site n'akpụkpọ ozi ọ gbara n'anwụ n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde bụ ebe ọ nọ kọwaa na o sonyere otu pati APC dịka ọ bịara ṅacha njọ nke ọma n'aka ndị ndu ndị ndọrọndọrọ ọchịchị ibe ya, ndị na-akwado ya nakwa ndị ji aka oke na ya bụ steeti Kano. O gosipụtara olileanya na otu pati APC ga-enye ya ihe ọ chọrọ na ndọrọndọrọ ọchịchị. Ọkammụta Iyabo Obasanjo bụ onye senetọ na-anọchite anya mpaghara Ogun Central ma bụrụkwa nwa nwaanyị aka chịburu ala anyị bụ Naịjirịa n'oge gara aga bụ Olusegun Obasanjo agbahapụla otu pati APC. Ya bụ ọkammụta Iyabo Obasanjo bụ onye chọburu iji tiketi otu pati APC azọkwa gọvanọ steeti Ogun na ntuliaka elu afọ 2027 mere ka ọha na eze mara maka nke a site n'akwụkwọ ederede leta o zigara onye isi oche otu pati APC na steeti Ogun bụ Chief Yemi Sanusi. Ya bụ nwa Obasanjo kwuru ya ha na ihe mere o ji kpebie ịchabi ya bụ ụdọ jigidere ya n'otu pati APC bụ n'ihi mkparị, nletu anya na mmegbu emegburu ya n'otu pati ahụ. O kelere onye isi ala Bola Tinubu, onye isi oche otu pati APC na steeti Ogun maka nnabata na ịhụnanya ha gosiri ya mgbe ọ nọ na ya bụ otu pati APC. Ọchịchị etiti Naịjirịa emeela ka ọha na eze mara na ha emeela ndị Naịjirịa karịrị 500 over 500 Nigerians nyocha bụ ndị bi na mba South Africa ma dịkwanụ njikere isi na ya bụ mba South Africa kpọlata ha n'ala anyị bụ Naịjirịa.
nke a na-abịa dịka agha mkpọrọmasị a na-ebuso ụmụafọ Naijiria bi na mba South Africa bịara rikwu elu ọjị. Ọchịchị etiti Naijiria mere ka ọhaneze mara maka nke a site na akpụkpọ ozi onye otimkpu nke ministri n'ala anyị na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ Kimiebi Imumotimi Ebiamfa wepụtara ọhaneze. Na ya bụ akpụkpọ ozi, ọchịchị etiti kọwara na onye isi ala Tinubu anabatala nke a ma nye iwu ka ejiri ụgbọelu Air Peace bulọtawa ndị a ozugbo. Mana ka ọ dị, akụkọ febatara na mgbede a ekwuola na ọchịchị etiti Naijiria eyigharịala ya bụ ụbọchị ha ga-ebulọta ụmụafọ Naijiria bi na mba South Africa. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ọ bụ n'ụbọchị taa bụ Mọnde ka ọchịchị etiti Naijiria kpebiri ịmalite ibulọtawa ụmụafọ Naijiria bi na mba South Africa, mana ka ọ dị, ha eyigharịala ya ka ọ dịwazie n'ụbọchị Wenezdee nwanne echi na-abịa abịa. Ndị ndu otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC n'aha mkpirisi bekee na ndị ndu otu jikọtara ndị na-azụ ahịa n'ala anyị bụ TUC n'aha mkpirisi bekee eyiela egwu ịga mfanye aka n'ụkwụ ma ọnọdụ iyi ọha egwu bụ terọrizm na oke ntọrọ a na-atọrọ ndị mmadụ gbaa gburugburu ala anyị bụ Naijiria gaa n'ihu na-akakwu njọ. Ya bụ otu a jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC na otu jikọtara ndị na-azụ ahịa n'ala anyị bụ TUC yiri egwu a dịka ha na-agwa ndị nta akụkọ okwu n'otu ọgbakọ ọwụ ha nwere na Geneva nke mba Switzerland, bụkwa n'ebe ha nọ kọwaa ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ ụfọdụ ndị gọvanọ na steeti ndị e nwere n'ala anyị na-ebugharị na ha na otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC enwee na ndakọrịta ntị ka amalite ịkpọ ha 100,000 naira bụ 100,000 naira dịka ụgwọ ọnwa opekata mpe. Anyị gbamụrụ nze ma mụ ọzọ o zochala ma gbachaa o, a sị ebe ọkụ nyụrụ si ụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru n'aka ndị uwe ojii steeti Delta akparala mmadụ 4 bụ ndị aka ọrụ ha bụ ire egbe. Emekwara nke ịghọta na nwa Obasanjo achabiela ụdọ jigidere ya n'otu pati APC. Emekwara nke odo oge anya n'otu jikọtara ndị ọrụ ala anyị eyiela ego ịga mfanye aka n'ọkpọ. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara Nwoke ga-alọghachi ịbịa lee ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara, n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị.